Ashi Igbo jasu n'olu ọkwa n'olu Igbo ka m soga ahụ m wụ Chukwuemeka eshikwenu m ala m jiri onye na-ajụ ma ike ọ bụ Igbo bụ onye afụrụ ụzọ bụ onye amara ife anyị na-ekwu maka na ịka so n'Igbo. aha m bụ onye nwe mmadụ ka anyị na-ebi. Abụ m onye akụmazị ụmụọcha nọ na Ika North East Local Government Area of Delta State. Dịka unu si wee mara m, abụ m ofu onye na ndị na-agba mbọ efu n'Igbo niile dị n'otu. Igbo dị n'olu na Igbo dị na ndịda o nwere ihe dị iche. Nnọọ nkewa bụ ihe bata n'ime anyị enwewezi ihe a na-asị ya n'oyibo si na onwe ndị a na-akpọ mainstream Igbo men dizua o nwere ndị ka mainstream Igbo. Igbo bụ Igbo ebe ọ bụ na afọ onwefa. And not really relevant the way it's supposed to be relevant. Because when it comes to governance, system of governance, and system of electing key position in governance, it takes population, it takes strength of numeric, it takes numerical strength to amount to any position as far as governance is concerned. And Jobodu, Senate and House of Assembly, nature, pass push sponsor any bill. Was when Ukwane is out from Anioma, what will become of their fate? Because Anioma, when Eka and Aniocha and Ukwane come together, they become so strong as one family. Now, if they succeed in tearing apart and remaining separately, what will become their fate? This is the same question. When all the larger Igbo family are separated to be on their own, what will be our fate? And this is what has been with us. So all young men, mmenwaji we na agba ọsọ si Eka, Aniocha, Ndokwa, Ndomambara, ndị Idemmiri, ndị Udi, ndị Nsụka, ndị Nkano, ndị Mbise, ndị Mbitolu, ndị Osina, ndị Ngwa, ndị Ọhọfịa, ndị Igwere, ndị ka a na-akpọfa ndị Ikwere, ndị Eche, ndị adịne ndị wee na-akpọ Igbo niile bịa nke anyị dịka nwanne. Nke bụ eziokwu na eji afa, eji mmemme ọdịnala, eji mmemme omenala wee na-amara ndị bụ ụmụnne. A na-asị kedu ebe onye a si, ihe eji asụsụ mara ebe onye si afa ha na-aza, si mmemme omenala na ọdịnala dị na nzaka afa so agọsị ebe onye si. Nke bụ izizi iwu ejem n'emume iri ji a, ejem otu obodo a na-akpọ Amaokwu Igbuzor n'Udi Local Government nke dị n'Enugu. Mfụ na ndị a na-emume ha na a na-apịa mma ime emume ha. Mgbe nata ji obodo a na-akpọ Igbuzor nke dị n'Ọcha Local Government dị na Delta State. Fụ na ndị Igbuzor na-apịa eme emume ịpịa mma. Na-eme emume ịpịa mma. Mgbe buru ya gaa ụtaba ụlọ, abịa ụtaba ogbe na ụkwụ ahụ. Ndị a na-emekwa emume ịpịa mma. Ịghọta na gị na ọ bụ na ndị a na ndị a bụrụ ofu, kedu ihe mee na ochekwu na emume ha niile bụ gịnị bụrụ ofu? But I understood that no, based on ihe mee after the war, but most of our forefathers were denying their link with the Anambra. They were doing that, and they attached fully to the Nigeria state. You can imagine, ebe nwatakịrị amụ 1970, from 1970 to the year 2020, with a particular notion na ha si ebe a onwere tobo onye kwu n'ọtọ jụọ ajụjụ kedu ka o si dị possible, kedu ka ihe ha si wee mee. Ọkụma na nwatakịrị a tonite na onye wee asị anwasị eziokwu ọhịa ifu na-eme na abaghị taa. Ihe trek mụ from Agbo baa Edo State, but ị gaghị trek mụ from Agbo to Anambra imegodi ọhịa take gị days. Kedu ihe mezi na oje bụ na ndị bi na anyị na ha nwere agbata obi, anyị na ha dị asụ ofu asụsụ, anyị na ha adị eme ofu ihe, wa aka na-ekwu na anyị si na ha nwa wee bịa.
ndị a sị na anyị na ha bụrụ nwanne anyị na ha na-eme ofu ihe na-asụ ofe asụsụ gị nwa na onwe ha na ọ gbajiri ọga anya achị Igbo ji asụ n'olu n'olu ọkwa n'olu Igbo ka m soga aha m wụ Chukwuemeka eshikwenụ m ala mjiri Igbo mara mma ekenekwa m unu afa m bụ Godwin Ọjị abụ m onye obi na-agụ Ami Igbo n'ume Unateze nke dị na Nkanu East Local Government Enugu State. Efa m bụ Henry Chukwuemeka Ugbe mbụ onye ike Ọnịcha n'ime Ọnịcha Ụkwanị. onwe ndị Bini isi Bini bịa binyere anyị nwa bụ ndị ka enwero doubt but that nke ahụ agbanyeghị na out of 100 enwe 3 to 4% n'ọta ha nwa majority will always take the better part of every story and that is why ọ bụ na ndị Bini nwere ka kedụzi ka o ji bụ nọ ndị Igbo bịasịrị establish their kinship ịghọtara na nwoke Bini na-enwe ihe a na-akpọ ọba a na-enwe ihe a na-akpọ chief but anyị nwa na-enwe in form of our monarchy system anyị na-enwe ihe a na-akpọ obi na ọba bụrụ ofu nke bụ eziokwu na ndị Igbo ihe na-eti mkpọkpụ ya na Igbo niile tonite n'ụla ka anyị chịkọtaba anyị ka anyị nwee ike nwee benefit politically in Nigeria ịbịa na Delta ọ na-enụrọ mgbe Ifeanyi Okowa mgbe ọ chọrọ ịzọ vice president ọ na-okwuru ya na TV na-afịa ya Ifeanyi Chukwu Okowa na ọ bụ onye Igbo tidi awụ ụzọ ndị ilu anyị iji wee na-eme ihe kwesịrị iru anyị aka politically adịghị eru anyị aka ọ ihe na-ewe m iwe